Akwụkwọ Ndị Ikpe isi nke 10. Mgbe Abimelek nwụsịrị, Tola nwa Dodo bụ onye Isaka wee bilie ịzọpụta Izrel. Ya onwe ya bikwa na Shamia n'ugwu Ifrem. O wee kpee Izrel ikpe ọgụ afọ 3 wee welie na Shamia. Mgbe ọ nwụsịrị, Jaya bụ onye Gilea wee bilie kpee Izrel ikpe ọgụ afọ 2. O nwekwara ọgụ ụmụ ndị ikom 10, ndị ọgụ ụmụ ịnyịnya ibu 10 na-ebu. Ha nwekwara ọgụ obodo 10 nke a na-akpọ Havọt Jaya ruo taa, nke dị n'ala Gilead. Jaya wee welie na Kamon. Ụmụ Izrel wee mekwa ihe ọjọọ n'anya Jehova, fee Baalim na Ashtarọt, na chi niile nke Siria, na chi niile nke Zaịdọn, na chi niile nke Moab, na chi niile nke ụmụ Amọn, na chi niile nke ndị Filistia ofufe. Ha wee hapụ Jehova, ha efeghịkwa ya ofufe. Iwe Jehova wee dị ọkụ megide Izrel. O wee renye ha n'aka ndị Filistia na n'aka ụmụ Amọn. Ha wee tipịa kpagbukwa ụmụ Izrel afọ ahụ. Afọ 18 ka ha kpagburu ụmụ Izrel niile ndị bi n'ofe Jọdan na n'ala ndị Amọrait na nke dị na Gilead. Ụmụ Amọn wee gabiga Jọdan ibusokwa Juda na ibuso Benjamin na ibuso ụlọ Ifrem agha. E wee kpagbuo Izrel nke ukwuu. Ụmụ Izrel wee tikuo Jehova sị, anyị emehiewo megide gị, ọbụla n'ihi na anyị ahapụwo Chineke anyị wee fee Baalim ofufe. Jehova wee sị ụmụ Izrel, azọpụtaghị m unu n'aka ndị Ijipt, n'aka ndị Amọrait na n'aka ụmụ Amọn na n'aka ndị Filistia. Ndị Zaịdọn kwa na Amalek na Maon megburu unu. Unu wee tikuo wee zọpụta unu n'aka ha. Ma unu onwe na hapụwo wee fee chi ọzọ dị iche iche ofufe. N'ihi ya, m gaghị azọpụtakwa unu ọzọ. Jeenụ tikuo chi ndị unu họpụtaworo, ka ha onwe ha zọpụta unu na mgbe mkpagbu unu. Ụmụ Izrel wee sị Jehova, anyị emehiewo, gị onwe gị mee ka anyị dịka ihe nne si dị nke dị mma n'anya gị. Biko naanị napụta anyị taa. Ha wee si n'etiti ha wezugachaa ala ọzọ niile fee Jehova ofufe. Mkpụrụ obi ya enweghịkwa ntachi obi n'ihi ọnọdụ ọjọọ nke Izrel. Ụmụ Amọn wee kpọkọta onwe ha ma ụlọ ikwu ha na Gilead. Ụmụ Izrel wee chịkọta onwe ha ma ụlọ ikwu ha na Mispa. Ndị ahụ bụ ndị isi Gilead wee sịrịta onwe ha, onye bụ nwoke ahụ nke ga-amalite ibuso ụmụ Amọn agha? Ọ ga-ahọrọ ndị niile bi na Gilead isi.